Ọkwụ na-afụgo carrot eji ga-esi. Ebechego m ya kịlịkịlịkịlị ka m bịa bie nye unu. Ga-afụ easy way, easy way. Ịbịa chịkọta ya ọnụ like this, ịchịkọta ya ọnụ like this, ibie ya. Ifuru ya, ifuru ya. Unu ahụ ka m si ga-eme wee bichekwe ndị a niile. Ka anyị jee nene rice anyị nwa anyị na-esi, coconut fried rice. Na ihe anyị nwa oghegokwenụ, oghegokwenụ. Oghegokwenụ, oghegokwenụ. Bịanụ ka anyị lie And nri. he needs to be respected as part of that, even though after watching the events of last night, that For us, does we'll be back with you in a few minutes' time. Now, though, I want to speak to Rasmus Jarlov, MP in Denmark and chair of Denmark Defence Committee. Thank you for coming. Thank you very much. I want to get into the White House. Before we understand It's very shocking and it's very dangerous that they are to keep safe from a European country and that the Americans are pushing for Ukraine to surrender rather than push Ka emesịa.